Uh, Good ndewonu ndị be anyị. Ekele m unu Igbo Igbo. Ọ ka akwụkwọ nwanne nnu nwoke Maazị Ihanyịchukwu Anyanwụ. Ebe unu sikwa na anụgo olu m ụkwa na Obi Igbo TV. Anyị gwara unu si na anyị ga na-atụle ụbọchị, na-akwado ụbọchị, na-akọwakwa n'ụbọchị. Maka oge anyị nụ oge dị mkpa. Oge dị mkpa. Oge dị mkpa. Nwa obere okwu ndị m ga-ekwu ya n'Igbo. Nkwucha ya n'Igbo ma pịa okwu ọnụ. Ọ n'Igbo ka m ga-ekwu ya. Ọ n'Igbo ka m ga-ekwu ya. Asị m anyị abamana afọ ọhụrụ, maka ihe gosiri wo echi a gwara anyị na enwere ka esi hụ ọnwa ọhụrụ, na ọnwa ọhụrụ apụtala. Ọnwa ọhụrụ pụtakwaranụ gosiri anyị ya wee chi wee ke tata wori, gosiri anyị na ndị Igbo na-anọzi ọnwa ka ikpeazụ ka e ga-eduba anyị n'afọ ọhụrụ. Maka ihe anyị nụzi na-awụ afọ 28 wụ afọ mezuru ọnwa ka ikpeazụ, ya wụ ọnwa ụzọ arụsị. Ọkwa n'ọnwa ihe kwesịrị iduba anyị na ọnwa kwesịrị iduba anyị duba anyị afọ ọhụrụ. Ma ihe anyị baba ịkọwa bụ ka ndị Igbo ghọta ebe ha nọ, ghọtakwa n'onwe ha. Ka ndị Igbo ghọta na ihe ha nọwo afọ ọhụrụ. Ka ndị Igbo ghọta ihe ha nọwo afọ ọhụrụ. Afọ ọhụrụ anyị na-aga ịba, ọ ga-ri akposhi ma ebe ọwa hụrụ ọnwa ọwụ echi gara aga, yawa na-eke ka ahụrụ ọnwa. Tata wori ụbọchị taa kwanụ ile ya na ihe onyonyo ndị ọcha, ị ga-ahụchi taa wụ ụbọchị 10 ha n'ọnwa ha nke mbụ, yawụ nke a na-akpọ ọnwa Jenụwarị. Kama ha ikwugawo isi ata agụma, ị ga-ahụ na ị ga-agụ abalị 20, ị kwesịrị ịgụ abalị 24, maka ihe ọnwa eji anọ awụ abalị 4, ya wụ otu izu ka ọ ga-anọta akụ tupu ya ezi isi, maka ọwa izu ka abụọ ka o ji ezi isi. Ebe ọwọfụ ala ha ihe o kwere anyị awụ kefu ara oge. Enwekwara ihe mere o ji efu oge, maka gị lee anya nwere ndị Igbo eji agụ afọ. Ebe ọwọfụ ala anyị atụle ya, ya wụchi ihe tupu anyị aba afọ ọhụrụ ọzọ. Ọ fọrọ abalị 26 ya kpanyị gụọ ya kpanyị wa ya. Ọ fọrọ abalị 26. Gị lekwa na abalị 26 ahụ, ọ ga-ama ụbọchị nwa bekee ka ọ na-akpọ ọnwa, ka ọ na-akpọ Febụwarị. Ụbọchị abalị 5 ya, ya wụ echi nwa bekee ji akpọ Tuzdee. Na ọgụgụ ka anyị kwa n'ọnwụ na nkwọ ka anyị ga-aba ime afọ ọhụrụ. Kama wee echi ndị Igbo bara afọ ọhụrụ ka ha na-eme mmemme. Maka achọrọ m ịgwa unu ka onye ọla akwa njike, anyị ga-aba afọ ọhụrụ n'ụbọchị nwa bekee na-akpọ abalị 5 nke ọnwa Febụwarị ya, ya wụ echi Tuzdee 5th of February ka anyị nwawụ ndị Igbo afọ ọhụrụ anyị ga-ebido. Kama mmemme afọ ọhụrụ anyị a ga-eme ya na afọ nke izu 3, afọ nke nọ n'izu 3, izu nke 3, maka ndị Igbo ji enwe izu 7 n'ọnwa. Ọhụkwa izu 4, maka anyị na-agụ izu ndị ụka, anyị na-agụ izu 7, ya wa abala 4.
a na-enwe ya ugboro 7 tupu ofu ọnwa wee jee ruo na njedebe. Na izu 3 ahụ ya wụ abalị nke ndị Igbo, gị gụwa na ọnwa nke mbụ nke ndị Igbo, ya wụ abalị nke 20, abalị nke 20 wee shi mmemme afọ ọhụrụ anyị mara, ya wụ abalị nke 20. Ilekwana ya na ọgụgụ nke nwa bekee, ya wụ abalị nke 60 nke ọnwa a na-akpọ Febụwarị, ya wụ the 16th of February. Ile ya na nke ndị Igbo, ya wụ 12th of first month of ndị Igbo. Ọ wee shi a ga-eme mmemme afọ ọhụrụ, ya wụ afọ nke 3. Kama abara afọ ọhụrụ na ụbọchị, ya wụrụ ụbọchị nke nwa bekee, maka ọtụtụ n'ime ihe nkwekwe akwa nke nwa bekee, ọtụtụ n'ime nụ ka nwekwara ihe ọgụgụ afọ nwa bekee ka o ji ya doo n'anya. Wụ abalị 5 5th of February, abalị 5 nke ọnwa na-akpọ February ka afọ ndị Igbo bidoro. Akwa na-eme mmemme na abalị 16 nke ọnwa ahụ kwa nwa bekee na-akpọ February, ya wụ abalị 20 nke ọnwa anyị nke mbụ, maka ọnwa mbụ anyị wụ bidoro n'ọnwa nwụ na-akpọ February, abalị 5. Ọkwa na abalị 16 ya ka a ga-eme mmemme ọnwa, mmemme ọya wa afọ mbụ, ọya ka a ga-eme mmemme ọnwa anyị, ọnwa afọ ọhụrụ anyị. Maka Igbo adịbụ na mbụ na-eme ya, Igbo eji eme mbụ ọnwa ọla abara emere ya mmemme, kama ijikwa ji mee ka a na-emekwa ka arị ibe. Ndị Igbo na-wezeta atụmatụ, ndị nyochewa atụmatụ chọọ ka mma ka ndị be anyị na-enwe ike na-eme mmemme a ijikwa ji a na-aba n'afọ ọhụrụ, ka Igbo mata, ọ ga-enye ndị Igbo aka ịmata ka anyị si agụ afọ nke anyị, matakwanụ na nke anyị ka mma. Mmadụ ọ dị mma mmadụ ịkwado nke ya. Igbo nwe m rịakpa m shikwuo, anyị ga-aba afọ ọhụrụ n'ụbọchị 5 nke ọnwa nwa bekee na-akpọ ọnwa Febụwarị. Ọ ma anyị ga-aba afọ ọhụrụ anyị. Anyị ga-aba afọ anyị ụbọchị 5, ya wụ ụbọchị Tuesday, ọnwa bekee na-akpọ ọnwa Febụwarị ka anyị ga-aba afọ ọhụrụ anyị. Ọkwa n'ụbọchị ahụ ka afọ ndị Igbo bidoro. Ọkwa otu ụbọchị ahụ kwa ka Igbo na otu ụbọchị ahụ ka ndị Igbo na-akọwasị abara afọ ọhụrụ. Asịkwara a ga-eme mmemme afọ na afọ nke nụ n'izu nke 3. Ya wee bịa na nwa bekee ahụ na-akpọkwa Febụwarị, ọ wụ ụbọchị 16, ya the 16th of February. Ọkwa ya ka a ga-eme mmemme afọ ọhụrụ. Onye ọla na-ebe ọ nọ gbawa njike. Ị chọrọ ịlụ ụlọ, ị chọrọ ka gị na ezinụlọ gị nụọ, ị chọrọ isi Igbo nwee aṅụrị, kwụwa njike. A ga na-ama ọkwa kwamgbe na afọ ọhụrụ ndị Igbo eruwala. Afọ ọhụrụ ndị Igbo eruwala. Ya ma ị nwere ihe nwa bekee ji agụ afọ, Igbo ga-aba afọ ọhụrụ na 15th of February. Ndị Igbo kwanụ
ga-eme mmemme afọ ọhụrụ nwụ maka ọwa echi abara afọ ka Igbo na-eme mmemme nwụ. Igbo ga-eme mmemme afọ ọhụrụ nwụ na afọ nọ na izu nke atọ. Afọ nọ n'izu nke atọ ya wụ on the 16th of the same February. Ya wụ jibe n'agụgụ afọ ndị Igbo ya wụ ọnwa mbụ abalị 20 n'ọnwa mbụ ka ndị Igbo ga-eme mmemme. Abalị ke mbụ n'ọnwa mbụ ahụ wụ ya wụ 15th of February na nke anyị ọwa abalị nke mbụ n'ọnwa nke mbụ. Ọkwa n'abalị ahụ ka ndị Igbo na-eme ọwụ echi ahụ ka ndị Igbo bara afọ ọhụrụ. Kama echi a na-eme mmemme ya wụ abalị 20 n'ime ọnwa nke mbụ ahụ ka edowara chi a ga-eme mmemme. Ya kwa na echi on the 16th ya wụ echi Saturday na agịgụwa ya na ọgụgụ afọ nwa bekee. Ọ bụ echi ndị Igbo ga-eme mmemme afọ ọhụrụ. Onye ọla n'ebe ọ nọ, menu n'Owerri, menu n'Aba, menu n'Ọnịcha, menu n'Ụmụahịa, menu n'Enugu, menu n'Abakaliki, ebe n'ebe ọla nọ na menu n'Asaba, menu n'Ọgbashi, menu n'Orobo, menu na Ikwere, menu n'Igala, ma akwanụchi ihe wụ ọgụgụ afọ ndị Igbo. Ọ mmemme anyị, ọ mmemme ndị Igbo. Ịnụ na Ịkọta Ekpenu, enu na Akwa Ibom, menu na Calabar, ebe n'ebe ọla ụmụ Igbo anọ na ma ụmụ Igbo ndị nọ na mba ndị anụghị n'ala Igbo, menu n'ugwu Hausa, menu na ala Yoruba, menu na Ghana, menu na South Africa. Emume afọ ọhụrụ ndị Igbo wụ na ụbọchị 16 nke ọnwa nwa bekee na-akpọ February, 16th of February ka a ga-eme emume. Kama Igbo ga-aba afọ ọhụrụ mmụọ. Afọ ọhụrụ ndị Igbo ga-ebido na on the 5th of the same February. Emeza the celebration on the 16th of February. Kwado onwe gị, lekwa onwe gị. So anyị kelee aja ala Igbo, so anyị kelee ndị ichie, so anyị kelee kpachi ụwa gị na ihe niile eje n'Igbo ochi, so anyị kelee nna Igbo, so anyị nwee aṅụrị na ọ ga na Igbo abaa n'afọ ọhụrụ. Kama unu ma akwa na ọgụgụ afọ anyị na nwa bekee ahụhụ ofu. Nwa bekee nụ 2019, ọkwa 2019 ka anyị nọ, kama asị atụcha ngaga ebikwasị aka ahụ ebikwasị ya na ikpere. Anyị nwere ike na-akpọ 2019 ahụ, kama ọwụhụ 2019 ka anyị nọ. Ọwụkwa ihe anyị ga-abịa ikwu ugbu a, kama ihe anyị chọrọ ka ịmata bụ ihe ka mkpa na Igbo abaa n'afọ ọhụrụ. Na afọ ọhụrụ Igbo ga-ebido n'ụbọchị 5 nke ọnwa nwa bekee na-akpọ ọnwa Febụwarị ka afọ ọhụrụ Igbo ga-ebido. Ịcha akwa na-eme mmemme afọ iji iche a na-aba n'afọ ọhụrụ, iji ṅụrịa na-aba n'afọ ọhụrụ wụ ụbọchị 12 nke ọnwa mbụ nke ndị Igbo, nke nwa bekee na-akpọ ọnwa ya nke ọ na-akpọ Febụwarị. On the 16th of that February ka a ga-eme mmemme. Ebe ọla ịnụ ga-agbọtụba, ebe ọla ịnụ Atịma, Komahi, Mema, ji chia Igbo ezuola. Igbo ruru ka o mee. Igbo ruru ka o mee. Aga m ejizi oyibo ekwu maka ihe m nwere ikwu 30 minutes. A ma ejizi oyibo ekwu nke fọrọ afọ. Asị m akọwara ndị be anyị maka ishiopi wutu Igbo wu ishiopi ka o doo ndị be anyị anya, ka o doo nwoke doo nwaanyị anya ihe a na-akọwa na ndị Igbo oge mmemme afọ ọhụrụ ndị Igbo erula. Ma ekwukachi ụmụnne ya gajienu n'ọfọ, ya gajiere nwoke gajiere nwaanyị. Ma ekwugachikwa onye chiri ya zere, ọ ga-arịrị anyị mma n'Eke, ọ ga-arịrị anyị mma n'Afọ, ọ ga-arịrị anyị mma n'Orie, ọ ga-arịrị anyị mma n'Nkwọ.
Um, I'm getting away. Machine do meaning do as mean Amazon. I'm gonna coordination yazere. Like what I was saying, I'm still your brother, Mazi Iya Ichukwanyang, and him Kowaga. Oh, that we have seen the new moon, and because of the new moon, we are about to. We are now at the verge of entering into a new month. And this month is the one that will take us to the new year. The Igbo New Year is here, and I'm encouraging all of us to join in this celebration. It will be a marvelous celebration. So if you count the days, or if you look at the days and count it, you will understand why it is important for us to make this announcement. The new moon is here, and this new moon is taking us through the month called Onwa Ozalusi, or Onwa Ozalus Arokushi. Now it is this month that prepares us for the new year, and so we are automatically going to enter the new year by the 5th of February, which is your February, just like it will be the first day of our own month, our first month. So the celebration of the new year will come on the 16th of the same February, which is the 12th day of our own month. So it is important for all of us to know this, that the Igbo calendar, the Igbo New Year is coming up on the 5th of February, because the new moon has been sighted. The new moon has been sighted yesterday, which is Eke, and today, Ori, we have to announce it, that because of the preparation. So 26 days from now, because every new month takes 18 days. So 26 days from now, we will be entering into a new month, and that month will be the first month of the new year, because we are at the last month. Onwa Ozo Alokwusi, the last month, the month that will prepare us to this new year. So if you are an Igbo person, if you are an African, no matter where you are in the world, it is time for us to prepare ourselves for the new year. Our new year is going to kick off on the 5th of February. So we are talking about 26 days from now. On the 5th of February, we will be stepping into a new year. It is not 2019, but it is a new year. What we can tell you for now is it is a new year. That is the real new year. Forget about what they celebrated. Whatever they celebrated has nothing to do. We are still in the old year. The new year, like we said, is coming up. It will start on the 5th of February. But the celebration of the new year, we want it to be done in unity. It has to be on the 12th of the same month, which is on the 16th of February. So if you are an African and you really want to celebrate the new year, and you really want to celebrate the real new year, the new year is going to start on the 5th. You may start your celebration on the 5th, but everybody is called to celebrate on the 12th of the first month, which is on the 16th of the same February. So the moon has been sighted. It was sighted yesterday. So if you are an Igbo person, if you are an African,
The new year is going to start on the 5th of February. I'm announcing this because it is important. And we are going to celebrate it. We, our own people, we are going to celebrate it on the 3rd Afo. Because we count our Izu according to 4 days, not 7 days. I didn't say Izuka, I said Izu. And the 3rd Izu, therefore, on the 3rd Izu is the one that is on the 12th of the same month, the first month, which is on the 16th of February, because the 12th of our first month is the 16th of February. So, which is on a Saturday. So, for those who are working with the Roman calendar, you still have time to celebrate because it falls on their own weekend too. So, but it falls on Afo. So it has to be celebrated worldwide, anywhere you are, whether you are in Jamaica, whether you are in Japan, whether you are in China, whether you are in Europe, whether you are in America, whether you are in Africa or in any of the islands. The celebration takes place on the 3rd Afo, which is the 16th of their own February, their second month. So I wish each and every one of us, because this is the Igbo celebration day. This is the day we have to celebrate. We have started the new moon. The new moon came out yesterday. It was announced, and it is the moon that will take us into the new year, because it's the moon that initiated the real Ozo Aro Koshe. So this moon is going to take us through and then bring us into this new year, face to face with the new year. So for you to celebrate it and for you to be part of what we are saying, you have to understand that the year has started on the 5th of February. So we are still in January. I'm talking about when it's about to celebrate. So you should know that the year will start on the 5th of February. But the celebration will not take place that day. We don't do like the Westerners. We don't start celebrating the year started. No. The celebration is going to take place on the 3rd Afo of the same month of the new physical year. But nobody stops you from celebrating from the first day. If you have the time, if you have the resources, if you want to celebrate, you can keep us. But what I'm talking about, the ceremonial celebration, it's not like people should not celebrate in their houses or no. The ceremonial celebration, the celebration that includes all, is the one that is done on the 3rd Afo of the same first month, and it's going to be done on the 16th of February. But the year kicks off, starts officially, starts spiritually, starts free physically on the 5th of February. So prepare yourself, prepare your heart. You have enough time to prepare yourself for the new year. If you want to remove anything from your life, if you want to take new decisions, if you want to make new plans for yourself, this is a good time for you to do it. And you mind you that you are doing it and you're not doing it alone. That the gods are with you. So it's an opportunity for you to remove yourself from certain things that has not helped you in the past, certain things that are not beneficial to you, certain that are not allowing you to live up to your full potential. It's time for you to ask yourself questions and then have a check. This is a very good time for you to really push some things, some bad influences around you out of your life, and allow the wind of the new year to carry them away. It's a great time for you to really sit down and draw map out your ways, and then make some changes that will benefit you in the future. So the Igbo year, physical year, is going to come to an end in this month. So as the moon has surfaced, we celebrate the end of the year. We celebrate the end of the year because we are at the last 28 days of the year, which is we are in the in the last month, which is the 13th month of the year, that will usher us into the new year. And the Igbo New Year is going to kick off and start officially, spiritually and physically, by the 5th of February. And it is in that 5th of February, some people will begin to celebrate. We are not telling anybody not to celebrate. People are going to start celebrating from that 5th. But we are talking about ceremonial celebration. The official ceremonial celebration comes
on the 12th of the same first month, which is on the 16th of February. So we want to make you people aware. You see, what we want us to do is to return things the way they should have been or the way they are supposed to be, so that it will help each and every one of us, because we've seen what the months of Western culture have done to our people. We've seen how lives are being lost, especially when they go through these their ember months. And we want our people to understand that the days that comes to give you life. They've come to give you prosperity and not death. And anything that brings death to you is not what worthy of celebrating. It's not something you should celebrate. It's not something that you should, really, celebrate. Because what people celebrate is life. Life well spent, life well earned, life, people celebrate life well given, not death. Nobody celebrates death. And what the Western calendar has done in so many cases, especially when it comes towards their own end of the year, acclaimed end of the year, is that you see a lot of commotion, a lot of problems, a lot of havoc, a lot of generated issues, especially many of them that amounts to death. You see, there will be a lot of loss of lives. People either they die by car accident or whatever, but it's not so in our own celebration. It's not so in the Igbo celebration, because what we celebrate is life. What we celebrate is life, and what we honor is the life that has been given to us. The moon was sighted because the Igbos do not celebrate. That is why nobody has come out to announce it. But now the moon has been sighted. We are now announcing it because we walk in line with nature. We walk with nature. We allow nature to define our steps. We allow nature to agree with us in everything that we are doing. We work with nature. So I came today to announce to you, gladly to announce to you, that the celebration of the new month will kick off by the 16th of February, which is the 12th day of the new year, of the first month in the new year. Now, but the new year officially we will enter it on the 5th of the same February. So prepare yourself. If you are, it doesn't matter where you are. Let us all celebrate this at the same time. That is why we have told you that the ceremonial celebration kicks off on the 16th of the same February. So anywhere you are, I believe that you have access to the Western calendar. So understanding that the Western calendar in the 16th of February is the 12th day of our first month in the new year. But we enter the new year on the 5th of the same February. So prepare yourself, prepare your mind, prepare yourself. Make this celebration, make it public. Let us celebrate it the way the Westerners celebrate their own New Year. Tell your friends, invite friends. If you are families, gather yourselves together. If you are in Igbo land, you can make it public. Make it public that we are entering the new year on the 5th of February, and we are doing the celebration on the 16th of the same February. But you can start from the 5th celebrating. You can you make it public. The way, you see, we bought the Western lies because they advertised it. It was through propaganda that they sold their lies to us, and we bought it. We can still sell our truth to them. We can sell our truth to the world. After all, is the truth. So let's advertise what we are doing. Let the world know that we are going to celebrate our new year on the 16th of February, which is the 12th of our the first month of our new year. And then let them know that we have entered the new year already on the 5th of that same February. We are now in Onwa Ozo Arokoshi, and hopefully we will all meet at the new year. I'm very grateful to most of you for tuning in, and I hope that we will all make this celebration worthwhile. But I'm still your brother, Mazi Haichuku Anyanwu, and you are getting this message on behalf and sponsored by Obibo TV. Thank you, brothers, and thank you for tuning in.